Who is selling? Onye na-ere? Good afternoon. Ana m ala ire. Ehe, my brother, ọ bụrụ na ire. Ee, ele nke chọ. Nke na-agba ego oli. Nke na gbuo na 35,000. Ụtọ ọnọdụ gbuo na 35 ka ọ na-eri ya. Nke na wụ 40. That is 35,000 mmadụ ji etiri nwe naanị. Chọrọ ịlụ ka fine boy. Ọ gaghị karịkwa na 53. Ngwa nye m 5,000. Ese? Nye m ya 5,000 naira iri ire. Anụbi. Ọ ga anyị abịa ka bịa gbawa olu. Ngwa m etiri ya 500 naira. That is 5,500. Like na it is serious ihe ị na-ekwu na Igi ire tọbụla igi ire. it is serious. That's ebe ụtụtụ na ka bịa kwukwowa m nonsense ahịa na. Ehe. Eh? Igi ire tọbụla igi ire. Ndị ire ka ndị ire n'ọnụ ego 5,000. Ọ ga-nye m. Just approve rapụ ọra m na 5,000. Chineke, this man dịkwa serious o. Aya, chere m ka m rapụrụ gị. Run. Ị na-egbagbo onwe gị n'anụ. Ọ na-agbagbo gị.